alaka nke mbụ ụmụafọ Nigeria dị narị mmadụ 258 esi mba South Africa edupụta alaghachitego azụ na-enweghị nsogbu ọbụla na Lagos site na mbọ pụrụ iche gọọmenti etiti na-agba iji chekwaa ụmụafọ obodo a niile nsogbu ọgbaghara metụtara na mba ahụ. Ndị ahụ niile edupụtara sonyere ụgbọelu ụlọọrụ Air Peace wuchie n'ọdụ ụgbọelu Murtala Mohammed International Airport n'isi ụtụtụ taa bụ Tọzdee. Ụfọdụ ndị ọrụ nnọchiteanya gọọmenti Nigeria na mba South Africa nke onye ndu ha bụ Ambassador Temitope Alexander Ajayi sonyere ha na ya bụ njem. Oge ọ na-ekwu okwu na mmemme eji nabata ha, onye minista eti nke nta na-ahụ maka mmekọrịta gọọmenti Nigeria na mba ụwa ndị ọzọ bụ Shola Enikolaye kọwara ndupụta ha dịka nke na-arụtụ aka na mbọ ọchịchị gọọmenti onye isi ala Bola Ahmed Tinubu na-agba maka ọdịmma nchekwa na ugwu dịrị nwaafọ Nigeria ọbụla ji mpụga ala mere ebe obibi. Ọ sị na gọọmenti etiti agaghị agbachi nkịtị nọrọ na-ele ebe nwaafọ obodo a ọbụla na-ata ahụhụ na mpụga ala. Maazị Enikolaye kelere ụlọọrụ nnọchiteanya gọọmenti Nigeria na mba South Africa etu ha siri hazie ya bụ njem nke ọma, bịakwa kpọkuo ụmụafọ Nigeria niile ji mba South Africa mere ebe obibi ka ha bụrụ ndị ezigbo mmadụ na-edobe iwu kee nkwụcha nwere anya ka azụ, bịakwa na-eweta ozi nye ụlọọrụ nnọchiteanya gọọmenti Nigeria nọ na mba ofesi banyere ọnọdụ ọbụla nwere ike itinye onye ọbụla n'ime ha na nsogbu. Onye minista ahụ kwukwara na gọọmenti etiti na-ejikọ aka nye ndị isi ọchịchị mba South Africa iji hụ na echekwabara ụmụafọ Nigeria niile ji ebe ahụ mere ebe obibi, bịakwa tinye ọnụ n'okwu banyere ya bụ agha a na-ebuso ha.